Nwem Chineke nụrụ olu mgbe ọ kụrụ gị si n'ebe obibi gị n'elu ụkwasị akụ amara onye nwe gị ka m ka na-eto mee ka m hụ gị n'anya karị onye nwe m gị ka m ka na-eto mee ka m hụ gị n'anya karị ebili mmiri nke ndụ na mpaghara wineshe n'ihe niile emebiwo ụkọ ọtụtụ gọzi gị n'otu n'otu ọlụ Chineke lụrụ ga-eju gị ụkọ ngọzi gị n'otu n'otu ụkọ gị hụ ọlụ Chineke ụkọ ngọzi gị n'otu n'otu ọlụ Chineke lụrụ ga-eju gị anya tochukwu tochukwu ụwa nụrụ olu ya tochukwu tochukwu amadudu mụrịa biko bịakute na site na Jizọs nye ya otuto n'oke ihe ọlụlụ tochukwu tochukwu ụwa nụrụ olu ya tochukwu tochukwu amadudu ọrịa biko bịakute na site na Jizọs nye ya otuto n'oke ihe ọlụlụ gwa gee ntị enwere m ihe ngakọrọ gị Chineke m ọ dị m n'obi enwere m ihe ngakọrọ gị mgbe ruru n'igwe enwere m abụ ngabụlụ gị Chineke m ọ dị m n'obi enwere m ihe ngakọrọ gị mgbe ruru n'igwe enwere m ihe ngakọrọ gị Chineke m ọ dị m n'obi enwere m ihe ngakọrọ gị mgbe ruru n'igwe enwere m enwere m enwere m enwere m ọ dị n'ime ala n'obi m Chukwu ihe ngakọrọ gị mgbe ruru n'igwe ka m so onye nwe m rịda na ndagwurugwu ebe mmiri mara mma n'oke ifufe dị na-azaso ya ebe niile ọ na-edu nwayọ na-azaso ya ruo mgbe nke bụ ogwueze na-eso na-eso ka m sogide Jizọs ebe dum ọ na-edu ka m ga na-eso ya na-eso na-eso ka m sogide Jizọs ebe niile ọ na-edu m ka m ga-eso ya na-edu m gị Jehova ukwu onye ije n'ọzara aka ike adịghị m gị ike were aka dị ike n'elu reke igwe reke igwe n'azụ mremba afọ ga-eju n'azụ mremba afọ ga-eju reke igwe reke igwe n'azụ mremba afọ ga-eju n'azụ mremba afọ ga-eju aga m
igala monye emwe noro akwanke we ina bondigo soku aka igala Jesus, Nuru